APC. Oyazai Akporite bụ the zonal secretary Enugu West, Engineer Edwin and Kpakpando. Ndegede kwen APNC. Biko okwu ya adụ obele nkenke. Ihe ntụ chọọ ikwu okwu bụ na ndị egede a bịa na be ha amarọ ihe ha nwere. Maka na mụ na onwe m bụ Engineer Edwin Ane, ọmụwa zonal secretary of Enugu West. Awụ m onye ugwu ọba Inojiriba local government. O nwere bọsụ nwanne unu nwaanyị asị m bịa Abuja ka m bịa conference. Wolo na that conference wee ofe ihe nwanne unu nwaanyị abụ American ambassador nọ dị a, Chinese ambassador nọ dị a, German ambassador nọ dị a. Ọ na-agwa ha okwu ka ụmụaka ha na-ede na-aghọta ihe ha na-ekwu. So nwoke onwe m mfọwọsị amakwa nwaanyị a before. Ọ nwaanyị a ka nwanne unu nwoke a na-akpọ omenke ukwu na-agba mgba. Nwanne unu nwoke a na-akpọ omenke ukwu ọkwa ya na-agbalụ nwaanyị ọnya. Anyị wee nata na pati wee chụọ ya na zone anyị as chairman of the zone. Ọrụ maka anyị achụgbo nwanne unu nwoke maka na ọ na-agba nwanne unu nwaanyị mgba. Chụọ ya aka. Wee wepụta chairman ọzọ onye Nzagụ wee sị na nwanne unu nwaanyị ga-elu ebe ọbụla Chineke chọrọ ka o luo. So anyị na-ebe a na-akwado ya n'ukwu nke ukwuu. Anyị achọ nkụ unu na mba maka ọ ga-elu olu aga m elukwu nke m ọkwa eziokwu. Ndị niile na-ekwu egwu na APC na a na-agba ha mgba agbachakwa mgbe APC anyị afọ ọmụgonu APC na Enugu steeti. We are not going back. PNC. Come here, you are the one. APC. Nwoye. The Garba, I need Kerun. Okay, no, a suit. I know you couldn't meeting. When I went here for 18 years ago, they are Nigeria. Now I've visited 6 years ago now. They have one bullet advice APC with the government for the APC. I tell you that I'm visiting. No matter I'm go. I will not pause on Canada. That's also or some of the women. They are very with you. And I'm very to brand. Then now I talk madam with another new development. I almost a matter. I'm sure that he had him in area. Because I have for both on the physical. But I thank God. As no matter, my boy. Then you open a bona. One I work at SU there. One German against you there, APC. Oil man and APC did not Enugu State, but Pakistan is Juliet Kpakpando. Not just somebody APC. In Japan, I didn't see somebody. In Japan, from somebody. Oh, yeah, I can get it. I went out. But as God has made it today, He had it on my place. Actually, just peaceful now. You will keep your mother. I get you my yegi. And then I tell from the APC. Zora Okwa. Go to the Moha. Go to the house of Okwa. I had a manifestation. I have Rakayafria. By services in Bakak. One of the person on Kita. Because she came by the truth. At the end of the day, I compensate. The advisor to president on judicial reform. Because you have right there, you know, every Sikita, I don't know Karabata. For a window, you have any drum, you could drum my own money. I can drum my ego. If you prove to be wrong, you stand by the wrong. If you prove to be right, you stand by the right. No justification about it. Kita, I am going to new form. Okay, no, because as a politician, now you know, people, not going to read every day. Because he doesn't know you want my hand Nigeria. As a politician, you must be reading to the news every day. Okay, they're going to news now, know that now. Now, okay, you have got between the AC and our chairman, former chairman. I was very happy. I didn't waste time to test the rest of that. Congratulations to him.
unique position. In the open table, let us tight our bed. And God is spirit on our side. On behalf of Uti, I like anything that are buying. Now, we are solidly behind Parisa disease. APC! Konaka. APC! I know behind SUD and his crew. We must succeed. All Progressive Congress. Ndị Enugu nọ nke nwa na ekene unu, ndị Egede a na ekene unu, ama m n'ụnụ. Mana o nwere obere egwu mgbe anyị na-eje ihe papa m ha nọ NPP, papa m nọ NPM. O nwere ndị ọzọ nọ NPP. A nọkwara mgbe ihe a na-agụwa bụ Mbagaba. Osi odune, osi n'odune, odibo akodito. Anyị siri agụ nara anyị mbagawa ọzọ. Mbagawa bụ ihe gị na mmadụ ka nọrọ na ọnụ na-eme ya emere anyị ewere elu. Ụnana n'ihe m na-ekwu. Ọ dị ka o nwere ndị ahụ na-eji oyi, ahịa anaghị eji anyị oyi. Anyị chere eche tupu ya cheku nke edoro gbakọ agbakọ wefu dị n'ime ya were si na ọzọ mere anaghị emekwata anyị na ya akaghị anọrọ ncha were mege na baa ya gịnụ mmadụ akaghị a na-eje akụ ọka na ọ yara uriri na akpa ụna amara ya bụ na ị na-akụ ọka na mmadụ ibe ya yara uriri na akpa ịnụkwara akụ ọka na ọ nụrụ avụ ọka ị na-akụ ya tinye ya na akpa ya anyị sịrị na o mere anaghị emekwata ọzọ. O nwere onye okwu na-esere anyị na ahịa nghọtachọba ha ghọtachara anyị maka ya ghọtachara anyị bụ na anyị chịrị di anyị ọkwara mmanya ha na-eke na-eme mkpọtụ mgbe achịcha eke na mmanya ọzọ anyị abịara anyị mmanya chọrọ ka anyị mee ihe onye na-eke mmanya chọrọ ka o mee okwu mụnwe ogbu ọmụmụ ọ dịghị mma onye na-eke mmanya towe mmanya aga ime ekwute okwu aka mana achọrọ m ka ha n'ihe m kwuru anyị chịrị na o mere anaghị emekwata ọzọ. Anyị chịrị na a na-eke ọrụ pati eke ịbụkwara chairman ekeghị chairman na-eruo sekretarị na-eruo financial secretary na-eruo treasurer na-eruo woman leader na-eruo youth leader ụnana n'ihe m na-ekwu onye ha na-eme sikapa ịma nyere onwe aka ọdụmma onye na-arụ ọrụ n'elu ọrụ ya dị 16 were na onye na-achị na ya ka arụcha ọdụmma onye bụ anyị na-echere were sinu APC abụghị steeti bụ ọka anọ APC ka agbada n'ihe na-eke grassroots APC Mama, stop where you are. Actually, have what we be quiet, and you know, baby, or the wrong man. If you're quiet, and you know, my baby, or the wrong man. Here, I don't come what you can, but I can't call one. What can she? History, I'm going to come a Kataman on Neged. I can't put that here, why they're naked. I can't put away. My kids, I put that up on all time. It is one point. Yeah, can't put that up on all time. Mutawa. Yeah, can't put that up on the APC. Can one Enugu State. Yeah, they put that one on the APC. Can one more on senators or no? Okay, one more on the world. Already the nationality in the constitution. I actually more boy I already have a polling unit executive. I want you want 9 polling unit. They were executive 9. Under the constitution, when they come back, whatever, go BGM. One of the Giabago Gandere. I get one
na-asị na-eje dịtacha ndị bịa asịrị ụya na ndị bịara taa na-evuru prado ọmụta bụ mmadụ ọmụta na-atị elekshọn ihe na-atị elekshọn ọmụ mmadụ ọnwụnụ ndị anyị na ha nọ nke onwe so ihe bụ eji wee neneche were isi na APC Ben Nwoye eriche ego anyị ekwesịrị m fotokọpị ihe nwe ohe one anyị amaghị ihe na-eme maka na o jere chute financial secretary aka ya na treasure chute ha aka aisha na onye ka chute aka na-enwe ha na-akpọ fair hearing jụkedo ihe mere ọchị anyị wa anyị were isi awa na ọ dịghị mma ndị nwa chutere aka wee je wefutere anyị na ụbọchị a chutere ha aka na ha na-eje na họteelụ eje asain na chek ịbịakwa na ịsain na chek na ọchị ka pendekwa na ọkwanye aka akpọchi etere echi ga ekwunekwa maka chek ya sain were sain ọra chek a na-akpọ 22 chek 22 konstitushọn anyị si nụ chek ọ bụla ịkụkwa sain na ndị egzekutiv ka etupu ya ka ihe eji ya eme ka ọrịa anụkwara ka ọrịa eke na ndị wọdụ enweta ego ha ji arụ ọrụ na onye wọdụ ewere ihe ya onye pulin unit na onye pulin unit arụ ego o ji arụ ọrụ mana ya bụ ego bịara n'ọrụ n'elu abịakwa na ha nara eyiri unu shek si na ha ka unu onwe ka unu onye bụ ha na-echeru ada unu nwaanyị abụ Juliet Ibeka akụ nọ nke onwe were si na ya nọ na gọọmenti a na-ekwu maka iwu na ihe niile nwere iwu na ịnụkwara arụ ọrụ pati ịnụghị arụ uwe ahụ na-achịghị na ihe nwee narị na ịnụghị arụ taa o nwere isi na ọ kakwa ma ọ bịara na pati anyị nwere isi na o nwere ndị dere petishọn n'eziokwu mana ka anyị kinyete ndị ahụ ka anyị jụọ ndị ihe bụ iwe ụna na ihe m na-ekwu ka anyị jụọ ndị ọhụ ndị ihe bụ iwe ha shiọrụ anyị ndị bụchi ọ bịara ọ gwata ụmụ nwaanyị ndị agede ụna na ihe m na-ekwu o shiọrụ ndị a na-akpọ ndị wọkin kọmitii iri were ya anyị 200,000 anyị ka ebechi onye ọbụla ji obu ọcha na anyị nwere keche ndị atụ anya mgbe a ga-eke ndị ọha dere petishọn si ha na ihe nwe unu dere n'ọha ndị ka ya kpatara ndị iwu achị na-achụ ọha ihe anyị na-agba ọgụ abụ ọgụ ndị a na-emegbu emegbu anyị nwere isi na ọ dịghị mma na ọrụ pati na a na-eke eke maka na a na-eke ọrụ pati eke ka anyị ka ite ndị ọha achịwa ndị agba akpara anyị ji were kwuo na ọkwa na anyị asị na ihe a na-eme adịghị mma ma a na anyị adịghị against ya o nwere papa na-ekewa ezinụlọ ya papa tukwu ewu anya nwa nwa na ụmụ na Igbo na ịtọ na-achị gị na ndị wa adịọ nakwanụ mmanụ gị na adịọkwanụ mma ma a na-abụkwa enenyi ya ụdị pati ọha ka aga n'ihu ọya bụ anyị na-echere were isi ka ewefu aka ewe n'ohe na ọ dị ka aka mmadụ ụna na ihe m na-ekwu si wefu aka wee ewe n'ohe na ọ dị ka gị na aka mmadụ ewere isi nwa na ewere ndị lida isa na lida anyị were taa nwa na bụ minista Geoffrey Oyama anyị enweghị gọvanọ n'Enugu onye bụ minista onye bụ lida anyị bụ Geoffrey Oyama ya na ndị lida ndị ọzọ ka edozi Enugu ha chiwachi ekwutena maka ndị enyere apọintment ọdụmma ọkwa ya bụ ihe na-ese ịma na ekwukwe ekwutere bụ ihe na-ese eziokwu ekwute eketetere bụ ihe na-ese jee ndị awụ ya were onye ọchịrị na ya yere almost 300 million na pati ya na na-ere ere na ịbịara na pati aka ya bụ onye nwefụtere ego moto onye bịa mitin mgbe ha na-achị Boko Haram ọ nọkwa na pati ịka achụ maka na ifutere ego adị na ego ifutere bụ anyị siri na ego ifutere dị mma mana ka eke ka ọ gbada na pulin unit ka ọ gbada na wọd awere shiwa na aka nọrụ na-ebu na họtel ọkwa na họtel bụ ha ọ dị mma ịma na ọ dịghị mma na ha ka nọrụ n'elu buru na họtel were ego anyị akwụ ụgwọ họtel were ego anyị eme ihe dị ha mma onye ihe ijere n'obodo oyibo ịrụtaghị ọrụ gị onwe ihe retara iwe natachi na ọnọdụ ego pati ka iji arụ ụlọ bụ nna were erecha ma na-ama ihe a na-akpọ mozaik mozaik na na-ama ụlọ mozaik n'ego ndị pati ọ dụghị mma onye bụ anyị na-echere ọgba na-emere ihe nwa fotokọpị na ụlọ ahụ ihe eji ego anyị wuru chairman anyị ji aka ya were m onwe ya ọdit ọ bụghị anyị mere ọdit anyị nwere ọdit mana ọ bụghị anyị mere ọdit o ji aka ya were ukwu ego e wetara maka rejistreshọn o doro mee ya bụ ihe nwado nke nwe onye nwetakwara fotokọpị kwa n'ihe ya ọzọ ka ine na gị ma na ya na-aza esho anyị makịchara extaris nke niile ego niile o wefuru anyị na mmadụ maka ya kọwara anyị ego anyị nke ọdụ na ego nwa bụ ego ndị wọdụ na ego nwa bụ ego ndị pulin unit anyị nọghazi ego nwa ka e were ya anyị mana ka e were ego nwa ka eke ọrụ ya ka ekekwa ọrụ ya ka na pati agawa n'ihu so ya bụ anyị ji were bịa nke nwa ya anyị bịara abụghị onye ịkọwara unu maka onwe ihe sekụ onwe ihe na-ese maka ọ na-eji nwe ihe na-ese bụ na anyị na-echere na ọchịchị ga-adịghị mma na ị ka afụ ka anyị tụgharị ukwu egwu ọ bụ eziokwu dịka e doro ete egwu bụ ichekwa ehihie ahụ ịtụkwa ọta egwu na
masị atagharị nwanụ nwunye gwanụ nke iwu adịghị ma na-atagharị onye maazị na megịnụ buru ụzọ ọ bụghị eziokwu onye bụ anyị chere ka atagharị okwu egwu na ọha na-ete adịghị anyị mma ekenekwe APC egedo ụmụọka kwenu Udi kwenu Udi kwezonu Enugu West kwenu Enugu West kwenu Enugu State kwenu kwezonu ndị be anyị ihe anyị bịara tata bụ ozi ọma ka anyị ji wee bịa anyị ji ozi wee bịa and ozi anyị ji bịa bụ ozi ọma ha anyị ji wee bịa kwuru before si wee kwu bụ na APC nọbụ na ụgbọ a na-akpọwọ ncha APC Enugu steeti nọ n'ụgbọ a na-akpọ gịnị one chance mana ihe anyị bịara izi unu tata bụ na APC adịgo edelivago APC from the hands of the one chance people into the hands of people who can lead the APC to victory. APC unu ma before bụ APC eji azụ afịa. APC unu ma bụ before bụ APC eji eme gịnị atụ mgbere ha ji APC atụ bụ ha bịa meghericha unu anya o ruo mgbe elekshọn na-abịa nso negotiate ewute ndị kwadoro onwe ha ọfụma wee lesị ha pati ha ga-eji win gịnị elekshọn. So APC unu ma bụ before abụrụ APC na-akwado ime gịnị iwin elekshọn. Mana we thank God today na APC enwego mmadụ a na-akụkọ aka anyị kene Chukwu today na APC emego gịnị enwego mmadụ. Ifo ha na-akọ APC ọnụ a na-eji akpọ mmadụ iyi asị gị bụkwala onye APC ọ bụrụ mgbe anwa mma mpụtanwu ụlọ ọtọ si na mba onye APC a na-akọva m with camera ifere na-eme m na mba onye APC mana today APC is a thing of pride mana mkpụrụ mmadụ one na onye mere gịnị mere o ji dị otu ahụ. And achọrọ m igwu unu na ndị na-agwa nke a bụ ndị egede ụmụọka na ihe APC ihe ji deliver APC si from bone ndị eji deliver APC bidoro from bone nọ na ihe na-ekwu akpụ mmiri n'ọnụ wee na-ekwu ya ọ dị unu nwaanyị ada ezu ezu onye a bụ onye some of us fụrụ anyị nwa bụ the progressive minded Enugu citizen kwuru wee mee gịnị wee sị na anyị ga-identify with the party a na-akpọ APC anọbụrụ m APC ọ mgbe anyị nere anya wee fụ onye a na-akpọ bụ Juliet Ibekak wee fụ the character dịka ya some of us ji wee mee gịnị APC wee gụba anyị bata na ya na ihe na-ekwu ihe nji agwala ya ndị egede ụmụọka bụ na onye APC ji aba mba nọ na be unu na-ediri ime gịnị inyere anyị aka wee protect anya bụ ego ego nọ na be unu ego na APC ga-eji wee win election 2019 ọ na be unu ka ọ dị so unu enyere anyị aka wee mee gịnị wee na-protect ya na-aga ide ya jealousy anyị nwa bụkwanụ ndị kwetara na APC ga-aga n'iru ga-enyekwala unu aka wee na-adọnyere ya nwe ukwu wee na-abịa udo the party wee nyere aka wee na-ekpochapụ ndị nke anwa si na APC ga-abụ pati eji atụ mgbele anyị si ha na ọkama wọk anyị achụgo ha ọsọ chute ha aka ha bụzi ndị dị ka ndị nọ n'ime mmiri ndị mmiri na-eti wee na-achọzi osisi ha ga-ejide aka ka mmiri ghara iriva mkpọtụ niile ha na-eme bụzi mkpọtụ ndị mmiri na-eri ana ihe anyị na-agwa unu bụ ha na-akọ ibe ha na-akọ were ụnụ mkpụrụ aka ịfachie ntị ọsọ na ọ nwere ebe anyị na-eje
ka anyị gaa zigara ha ozi ka anyị gwa ha na chi anyị ka mma ka anyị gaa zigara ha ozi ọma ka anyị gwa ha na chi anyị ka mma ozi ọma ihe anyị na-ekwu bụ onye ọbụla pụta bịa join ya this struggle because na APC is positioned to take over the government of Enugu State from 2019. There's no negotiation. We are not going to negotiate it with anybody. Onye chọọ ịzọ governorship, onye nwere intention ịbụ gọvanọ Enugu State, ndụmọdụ anyị na-adụ onye ahụ bụ ya bịa join ya APC. Ọ bụkwa na ịma join ịma na ịdaga ada dead on arrival. So onye ma anybody nwere intention ịnọ na government house of Enugu State 2019, the person should join APC and we're any other option. That abụrụ mbọsị anyị ekwu otuto mbọsị anyị eme campaign ụtọ mana today bụ ozi ka anyị wetara unu na ụgbọ Ben Nwoye ụgbọ ime Enugu na ndị otu ya ụgbọ ha ekpugo ụgbọ ha ụgbọ kpuru ekpu maka na ọha bụ ndị ji pati wee na-atụ mgbele iji esifa nọ ifensi na ihe elugo ndị ọ ga-abụ anyị kwụcha asịsị na isi so ụgbọ ha ekpugo. Ekene m unu. Ihe m na-afụ ebe a na-egosi m na Ogoro Ben Nwoye adaghị ụgwọ ahụ. Ben Nwoye adaghị ụgwọ ahụ. Ịgba the whole state executive nọkwa ebe a. N'ezi nke ọzọ, ego ọ na-elisi ozugbo ego ọ na-enweta biko today is the day adịghị na ya ọnụ biko obi sie ụlọ ike ebe anyị na-etetara aka anyị anọrọ ka anyị mie lichie ụzọ tata Ben Nwoye efinishigo ndị Enugu steeti o bụrụgo pati a bunye PDP Ben Nwoye na gọvanọ gburugburu na pati chairman PDP na alụfọ ọ dị very clear. Anyị ji the evidences mgbe ọ ga-elu erolu ya ahụ biko na ọ na-osigara awọd ya une mgbaka dị hapụ iwu ebe a. Thank you so much. Mega Vision deme ebese biko eji m ala wee na-ekele ndị otu anyị na Abuja mmadụ dịka Njeze eji ike ha mara mgbe onye isi a na-ekwusi nke ekwu mana Njeze anyị na-ekele ebiko wee na-asị na our acting chairman and the state woman leader. That woman is a national woman leader. Before now, look. So I'm back at the state chairman. Please, let's see who I am the acting state chairman. I will now. In the bay. Oh, Governor Sisi Road. Oh no, we're Joya or good battle. Did you talk in the walk? Nemagoria Abisa. That was when we are fighting the Shakutuba. Oshim no Kita Yahundi and Agano. Kita over and the how you can make APC win. Thank you very much.